Ano ni de na ana ka wano. Na bata na. Ilu na o we bi afọ na ele ni ma na ana ka ni ebe. Aba kan just. No ke ma ko bata. More the more. Wo ke ma. E ma house ku be mo ke ma. Oh, more the more. Nna mere nne change sigonu. Otu. Nna. More the more. Sike bata. No rest Christmas ka na agba. What's ka ndafu sa no de fo na ndị mfo n'anya. Ka nye chere ọbụla gift mbuleta ala ọjọọ ọbụla. Ọ bụ ka ibu. Na be ibu ga si we na pụtakwa nkịta. Ịghọtago ebe ego kwuru ebe mbutelu nyanwa. Ịghọtago. Ọ mmadụ ga eji aga no. Mba ọ ọ dịkwa na akpọ nna ndị mmadụ. Ọrụ nka. Ai fo ya. Hello. Nna unu ezizi GPR esi eso m. Kita ndị ọsụ na-abatasị nnọọ ibubago na phone. Abatago m ada nka ndị afọ more light. Ịghọta. Ka nne gasikwa na ebe nji maka ya wee nata. Ana m abịa. Emesịa ka m kpọọ anyị na nwanne webe di. More the more. Ọkwa amaka. Ọmaka nnọọ. Ịla gịrị ya. Ndeka bido nu. Ka mbido more. Ifo nwa. Ncheta kasị. Nwote ka ndị Igbo na-agụ ya n'aba. Ụmụkwa ndị emere ọgọ. Ebulu ọgọ ba ọfịa. Mana ezio ada agụta fọnụ. Mana the most important one na mmadụ mere gị ihe icheta. Ana emere ọgọ bụ ọgọ ba ọfịa nụ. Ọkwa nke a bụ aja anụ. Ezio. Ekpele m ogozigbo ekpele mkpe n'isi gị ọnụ n'iyi. All this while epo. Ana m ebu ọnụ. N'afa ya ekpele. Mgbe na nje mountain afa gị na-adị ya. Adị n'afa mba mmụọ ọ dịzị nke nwa. Jide ka iji. Daalụ mọ. Thank you very much. Daalụ mọ. Nancy bịa. Mmanya ya. Moi, ijezi wọrịba. Mmanya gị aṅụ mmanya. Awọrị na. Ị na-aṅụ green bottle. Ya wetara ya euro. Ọ ya na-aṅụ. O hero ka ewu na-aṅụ. More the more. Wetara ya euro. Nge na ajọ ọnụ ya. Ọ kike ajọ ọnụ. Ya ọ dịgoro megoro imesi nọ survive all 2025. Ịnọkwa na ndị otu niile na-aṅụchago. Imesi nọ na nkịtị. Kedu nke bụ na survive 2025? Egbuchago ndị otu gị nwoke m. Mgbe eri aṅụgo. Di m ono ma ha ji ife. Ha egbuchago ndị otu niile na kokwo ndị ebi ndụ. Kezi bụ gbasa ndị a na ọbịbịa mba ebe. Ana m enwere ya nwere na survival. Nne m. More more. Daalụ nwanne m. Hey! Daalụ. Lekwa na anya. Mo chelo. Ngwa ga-ata atụsị atụ na mbọ. Ịghọtago. Maka na ọ mmadụ nwe obodo ewu na-ata. Nna gị mụ gị. And asị n'ụbọchị nke nwanne ya na. Ịghọtago. And onye Igbo ga na-asị na ngị chụọ ijiji n'ife mee onye ụlọ ga-akpụ ya ọnya maka na ọnya ka ọ bụ. Mụ ịmago na anọ na taụn wee na-eche si kedu ife a ga-aba eme abalị ka asụ anya ụlọ. Ka ọ bụrụ nri. Wee si n'etu anata na m ga-abịa fụ imo ka amala ife ga-eme ka na-esi ya loo ya na-anarịkwa n'iyi etu a dịsi esi wee nanarị iyi ịghọta dịtin maka na abịago m oge ọbụla asịrị village akpọ nna fon asị na mụọ si ọnya mụọ light si ọnya wee nata etu anata wee si ọ bụrụ na ife dị ka fọkanaiza ma ọ bụ infact si chọrọ aka ka ịma na mụ ga-eji ego wee sọpọtụ ịghọtago ka ọ na-ebizi ọgụ ọbụla asịrị ogbe mụọ light nọ na ya asị na onye asị mụọ light ọbụla mgbe na nghọta so wee sị ka m nata ka m bịa fụ ka mụ na ịtụ alụ a maka na ịtụ anyị bụ nwanne m ọ bụ nwanne nke Igbo sorry so na onye ọta m ji wee na-agwụkwa ya ka maka na emerụ nwa ogbugbu emerụ nwa n'osi ike otu mọ ya ebike ewe n'iwe oke atangarụ n'anya oyibo ọnọ nkịtị mba na ibulu ọ bụrụ na adịrọ m active ya dị ndụ lute ebe mba adịghị m ọfụma awapụ igbu gị ọdịswaịl a na adịghị m ọfụma weka dị ndụ imodekpe nna so n'isi gị mana mountain adịghị m ọfụma wee nwee shops n'okporo dobe niile more like Lọsọ supermarket ọ nke m ka ọ bụ boutique mụnwe ebe na-eleta skirt mụnwe ọ bụla adịghị m ọfụma ka eme iji bute m gift mba ọ ba akarị onye butere gift common son n'ụlọ delu nkwunye n'ike nke na-asị na onye butere gift ebuzikwara pụtabakwa na nke cherukwuru na tabakwa n'ebe ọ dịrị onwe gị mba ịkpọ mmanya kịta nwe ebe eche m iji wee mmanya akpọpụ isi edebere ebe a ka eri poison nkịta eche
Acha me see the money I tell them. Nancy. Nam dia, wala mo ya o. Acha me money see you tell them. Nye. Yo mo ya o. Mo. What right? Mo ona ge look bit. Mo chaluko. Ila sisi na paper. O to me bi ba. Ibi ba akobanga aka. Akobanga aka bi nyesi. Eti na mo no. Ngba ge ma story eba. Sorry. Bari meji bia. O ko ba le. E di jobless. O to mo bogi. Tom da bogi to mo ye. So what do? Abụrụ na ga-akpọgo to taa ka ebe a mụ basketball. Ife meta egbu gị. Ife meta kwa ime egbu nne, ife meta ri nne ya gbuo ngwa. O cho. E ka iri afuka ji. E ka ata afuka akwala anu, don't worry. Ihe ku mbere igwe ka egbu gị. Ibi ekpare mụ. Tango na ihu mmanya anwa. Nancy, bịa wechere ndị mmanya ha. Imagine anụ ọhịa. Na imere igwe nke enwekwu ihe. Ya mkparị ka ọ bịa ịkparị gị. Nancy ka ị na-eme? Ama aṅụ mmanya. Ya no, inukwu nwaanyị sị na ile tinye ego. Ọ kọrọ 15. God have mercy upon us. Ma gịnị? Emi bata n'ime o. Papa God help me.